Ọ bụ abalị nke pụrụ iche n'obodo Bethlehem. Onye mgbasa oziọma Luk kọwara ihe mere n'ụbọchị ahụ na ọ bụ ihe juru mmadụ anya na dịka o si wee dị n'ụbọchị ahụ a mụrụ onye nwanyị na ọbụnadị igwe ndị mmụọ ozi nke eluigwe nọ na-abụ abụ ọṅụ na-eto eto Chineke maka ihe o mere na ịhụnanya ya na o nyere Ọkpara ya bụ Jizọs Kraịst. Ana m anabata n'ihe mmemme ọzọ nke mgbasa oziọma GCK nke ụbọchị taa, ebe onye mgbasa oziọma Kumuyi na-akọwara anyị maka ịhụnanya Chineke nke dị ukwuu nke dị ebe onye mmadụ. Onye a bụ onye a maara dịka onye mgbasa oziọma ma na-akụ mba ụwa niile na-agbasa oziọma ka iguzo ọtụtụ afọ ugbu a dịka o si wee dị n'ihe ọ na-ekwu maka ya bụ maka ịhụnanya Chineke nke gbaratara wee nye anyị iji gbanwee ndụ anyị ka o were ike duru anyị site na ịbụ ndị nwe olileanya baa n'olileanya wee duru anyị wee baa na ịbụ ndị merụrụ emerụ wee bụrụ ndị nwere onwe ha kwa na mmehie. N'ụbọchị taa onye mgbasa oziọma Kumuyi na-akpọrọ anyị gaa n'ihu Chineke maka amara ya nke dị oke ebube onye anyị. Nhụju anya anyị gara ahụju, mweda n'ala a gara eweda anyị ka ya onwe ya gabigara. Ọ bụ anyị nwa bụ ndị ekwesịrị ịta ahụhụ, ọ bụ anyị nwa bụ ndị kwesịrị iburu ntaramahụhụ a. Kraịst bụ onye na-enweghị ntụpọ, Kraịst bụ onye na-enweghị mmehie, Kraịst bụ onye ezi omume, Kraịst bụ onye dị nsọ, Kraịst bụ onye si n'eluigwe. Ma anyị onwe anyị ndị si n'ụwa, ọ bụ anyị nwa bụ ndị mmehie, ọ bụ anyị nwa bụ ndị bụ amamikpe nke mmehie na-agagharị. Anyị onwe anyị ka a mara ikpe, o wee bụrụ onye wuchitara anyị ọnwụ. O were ọnọdụ anyị ebe anyị gara anọ ka ya onwe ya gara nwuchitere anyị ọnwụ. Ebe o sikwanụ bịa ka anyị onwe anyị na-aga, o detụrụ ọnwụ ire, o detụrụ ntaramahụhụ niile ire, o detụrụ ahụhụ niile anyị gara agabiga ire, ọ gabigara ihe mgbu niile anyị gara agabiga. Ọ bịa mere anyị ji akpọ ya onye nwuchitere anyị ọnwụ. Ọ bụghị naanị na ọ bụ nwuchite ọnwụ nkịtị, kama ọ bụ nke mweda n'ala. Lee anya ebe anyị gụrụ n'ebe a n'ime akwụkwọ nsọ na etiri ya ụtarị na ọtụtụ ubiri ụtarị. N'ubiri ụtarị ndị ahụ enwechara okwute na karama gbawara agbawa ekenyechara na ya, nke bụ na apịa ya ọdọka ya ahụ, dọkọrọ ya anụ ahụ na-aga. Ọ bụ ya mere o ji sị site n'ubiri ụtarị ya ka eji gwa anyị ọrịa. O wee gaa n'elu obe nke Kalvarị buru obe ahụ daa. Ọ bụ onye wedara n'ala n'ihi gị. Ugbu a gwa m, ọ bụrụ na ọ gabigara ihe ndị a niile, hụchaa ahụhụ ihere ndị a n'ihi gị, gabiga ntaramahụhụ ndị a n'ihi gị, ọ bụrụ na anyị wedara ya n'ala n'ụdịdị otu a, katọọ ya, bụọ ya na mmiri asụ n'ihi gị, ọ bụrụ n'abalị a na ị ga-abịakwute ya sị onye nwa, hei, na ọmụ gara agabiga ihe ndị a niile, kama na ọ gabigawo ha n'ihi m onwe m, onye nwa, ana m abịakwute gị. Ọ gaghị ajụ gị, ọ ga-anabata gị, ọ ga-akpụgharị gị, ọ ga-enwegharị gị, ọ ga-agbanwe ndụ gị. Iwe bụrụ onye pụrụ ikwu sị, o abịakwutewo m Kraịst, ọ gbagharawo m mmehie m. Ọ bụghị naanị nke a, abịakwutewo m Kraịst, o wee sachaa m. Abịakwutere m Kraịst, o wee gbanwee ndụ m, tụtegharịa m ndụ m nke lara n'iyi, nke na-erughị eru na mbụ. Ugbu a agbanwewo m, abụkwaghị m ihe mbọ na mbụ. Ọ ga-agbanwe gị. Asị m na ị ga-echegharị, ọ ga-agbanwe ndụ gị. Ihe ndị ahụ ị na-eme na mbụ, ọ ga-ewezuga ụdịdị nke ajọ omume ahụ. Ihe ahụ na-akpali gị ime mmehie, ọ ga-ewezuga na ndụ gị kpamkpam. Ọ ga-eme gị onye ekere ọhụrụ, tantam ọhụrụ ka ị ga-abụzi. Ị bụrụ agbọghọbịa ekere ọhụrụ, di ekere ọhụrụ, nwunye ekere ọhụrụ, onye dị iche kpamkpam pụọ na ihe ebubo na mbụ. Ọ pụrụ ime ya, ọ ga-emekwa ya nye gị taa. O nwere ihe ndị anyị ga-atụgharị uche na ya dịka na-ekwu maka ịhụnanya Chineke nke ọ na-enye anyị na nna anyị ihe ọbụla. Nke mbụ bụ na ịhụnanya nwụrụ ka anyị nwere ike wee dị ndụ. Chineke hụrụ nwaanyị otu a na o nyere Ọkpara ọmụmụ anya ka ọ ga-abụ onye ọbụla nke kwe na ya ka o wee ghara ịla n'ike maka o nwee ndụ ebi ebi. Nke abụọ bụ ihe anyị na-amụta bụ na ọbụnadị ịhụnanya bụ ihe a rapụrụ wee tụfuo ka anyị bụrụ ndị azọpụtara. Anyị na-ahụta site n'akwụkwọ nsọ na ịhụnanya Chineke mere ka o zipụ Ọkpara ya ka ọ nwa n'ihe anyị. Ọ bụ naanị ka ịhụnanya na-enyefechi onwe ya ka enwee ike nnabata anyị. Kraịst nwụrụ n'obe Kalvarị ka nwoke onye anyị nzọpụta, ka anyị gaghachi azụ n'ozi a ka anyị nwere ike wee nweta nwapụta ịhụnanya nke anyị na-ekwu maka ya. N'ezie, cheta ebe anyị malitere ka anyị laghachi n'ebe ahụ
na Jọn isi 3 amaokwu nke 14 ọ sị ma dịka Moses weliri agwọ n'ọhịa ọbụna otu a n'ihi mmehie mụ na gị, n'ihi mmehie ụmụ Izrel, n'ihi ajọ omume ụmụ Izrel metara, n'ihi mmehie ha na ha kwupụtara na ha bụ ndị rụrụ arụ, ha apụghị inyere onwe ha aka maka agwọ ahụ na-abịa ata ha n'ọzara. Ọ sị dịka Moses weliri agwọ n'ọhịa ọbụna otu a, n'otu aka ahụ, n'otu ihe a, n'ihi otu ndị ahụ, ọ bụghị naanị nye ndị nọ n'oge ahụ, ma ruo mgbe ụwa ga-agwụ, nye gị, nye m onwe m, nye mmadụ niile. Lee ya, aghaghị, otu a aghaghị, o nweghị ụzọ ọzọ dị maka mgbaghara mmehie. Ọkpara Chineke aghaghị ịbụ onye ebuliri elu. Ọ dịghị ụzọ ọzọ, ọ dịghị aha ọzọ e nyere n'etiti mmadụ nke a ga-esi n'ime wee zọpụta anyị. Ọ gwụla naanị site n'aha bụ aha Jizọs. Ọ gwụla naanị ya bụ onye nzọpụta anyị nwere. Nwa nke mmadụ aghaghị ịbụ onye eweliri elu. Ọ bụ naanị ya bụ onye pụrụ inye anyị nzọpụta, mgbaghara mmehie, udo nke mkpụrụ obi na mmụọ nke ndụ. Ọ gwụla naanị ya bụ onye pụrụ ịgbanwe ọdịdị nke mmadụ. Ọ na-abịakwute gị taa mgbe gị onwe gị na-achọpụta na ọ gwụla naanị ya bụ onye pụrụ ịgbanwe ndụ gị, na ọlụ nke aka gị apụghị ịzọpụta gị, na ị na-arụ ọrụ na nzukọ, na ịbụ nwatakịrị ụka, nwaanyị ụka, apụghị ịzọpụta gị. Ajọ omume gị niile, ihe ndị a bụ ọrụ ị na-arụ na mbụ. Ọ gwụla naanị na Kraịst ka anyị ga-enweta nzọpụta, mgbapụta anyị naanị n'ime Kraịst ka ọ dị. Nwa nke mmadụ aghaghị ịbụ onye eweliri elu. O wee kwuo na amaokwu nke 15 ka onye ọbụla, amaokwu 15, ka onye ọbụla nke kwere wee nwee ndụ. Onye ọbụla nke kwere na ya. Ịhụ n'okwu a nke bụ onye kwerenụ, onye na-ekwere. Otu aka ọ dị n'oge nke Pita, n'oge nke James, n'oge nke Jọn. Onye nke kwerenụ, otu aka ọ dị kwa ụbọchị. Ndị na-abịakwute Kraịst n'ụbọchị taa, iwe sị onye nwanyị taa ana m ekwere. Okwu a nke bụ kwere, ọ na-aga n'ihu na-arụ ọrụ ya. Ọ ga-arụzu ọrụ ya na ndụ gị taa. Onye ọbụla nke kwere na senchuri nke mbụ na senchuri nke abụọ ruo na senchuri nke anyị nọ n'ime ya ugbu a, onye ọbụla nke kwere wee nwee ndụ ebighị ebi na ya. Onye kwere na ya, o nwere ndị na-eche na ịmara na okpukpere chi m ga-azọpụta m, chọọchị m na-aga, nzukọ m na-aga ga-azọpụta m, na ana m akwụ otu ụzọ n'ụzọ iri na ọ ya ga-azọpụta m, na ana m akwụkwọ ụgwọ pastọ nyere anyị kwụọ na ọ ya ga-azọpụta m. Ezi omume nke onwe m na ezi omume a na-ahụ anya mana ọ rụrụ arụ n'ime obi, na ọ ya ga-azọpụta mba ha, ọ pụghị ịzọpụta gị. Ọ bụ ikwere na ya. Ọ bụrụ na ị na-abịakwute ya taa, tinye okwukwe gị na ntụkwasị obi gị n'ime Kraịst, nzọpụta ga-eru gị aka. Onye ọbụla, ma ọ dị ala, ma ọ dị elu, ma ọ buru ibu, ma ọ dị ntakịrị, ọ gụrụ akwụkwọ ma ọ kụwa gị slate, ị na-aga chọọchị ma ị dịghị aga chọọchị, onye ọbụla nke na-abịakwute Kraịst, iwe sị taa ana m abịakwute Kraịst, ana m anabata Kraịst dịka onye nwe m na nzọpụta m, dịka ị na-eme nke a taa. Onye ọbụla nke na-ekwere na ya, onye ọbụla nke na-ekwere na ya agaghị alazi n'iyi. Enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Ọ na-enye gị amara, ike, omume ọma ka ị ghara ịga n'ihu na ajọ omume ndị ahụ ọzọ. Nke a bụ nzọpụta o. Ana m aga ikpere gị ekpere ugbu a. Ọ bụrụ na ị na-eguzo ọtọ, welie aka gị elu dịka m na-ekpere gị ekpere ugbu a. Ị na-ekwere na ekpere a bụ n'isi gị. Chineke nna, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'isi mkpụrụ obi ndị a niile, ndị na-eleba anya na ndụ ha, wee chọpụta n'ezie na ha bụ ndị ajọ omume, na ha apụghị ibi ndụ ọma, ndụ na-enweghị ntụpọ, na ha hụtawo onwe ha dịka ndị ikpe mara, na ha na-esi n'ajọ omume ha apụta ugbu a, na ha na-elekwasị Kraịst, naanị Kraịst anya dịka onye nzọpụta ha. Onye nwanyị, ana m arịọ gị, gbaghara ha mmehie ha ma zọpụta ha n'aha Jizọs.
ana m arịọ gị onye nwanyị ka mmụọ nsọ gị wee gbaa ama n'ime obi ha na ugbu a na ha bụzi ụmụ Chineke, na ndụ ochie, omume ochie, ndụ mmehie ha dịbụ n'ime ya na mbụ, na ha niile alawo azụ ugbu a na ha bụzi ndị na-ebi ndụ ọhụrụ n'aha Jizọs. Onye nwanyị ka ike ha ga-ejisi ebe ala na-ebi ndụ ọhụrụ, ndụ dị iche, ndụ nke mmehie na-adịghị n'ime n'aha Jizọs. Onye nwanyị rụzuo ọrụ ebube nke nzọpụta n'ime ndụ ha, ka enwe ọgbụgba ama n'ime ha na emezuwo ya, ka ha gaa n'ihu na-ekwere na gị, ka ha ghara iwezuga anya ha na ntụkwasị obi ha na okwukwe ha n'ebe ị nọ ọzọ. Ekele dịrị gị onye nwanyị n'ihi na ịzawo ekpere a, anyị arịọ n'aha Jizọs. Amen. Ị dị njikere? Ihe ịrịba ama ọgwụgwọ nsọ nnapụta. N'ezie ọ sị ka ha ra bụ ndị lekwasịrị agwọ ọla ahụ anya, ha niile n'otu n'otu agwọrọ ha. Jizọs Kraịst dị ukwuu, dị elu karịa agwọ ọla ahụ, dị ka o mere ha n'oge ahụ. N'oge ahụ ọ ga-eme gị n'anya taa. Sị ekwere m, ọ ga-emere gị ya. Ọ bụ na anya gị kpuru ìsì, dị njikere ngwa ngwa ị nụrụ eme n'ikpeazụ. Anya gị ahụ kpuru ìsì aghaghị ịhụ ụzọ. Ọ bụrụ na ị bụ onye ngwọrọ, na ị dara ngwọrọ, ihe ọ bụla bụ ihe na-adịghị mma na ndụ gị, dịka anyị na-ekpe ekpere ugbu a, iwe na-ekwere n'aha ahụ, ọgwụgwọ nsọ, nnapụta, mgbapụta ha niile, ngọzi niile nke eluigwe nke ị na-achọ ga-ezokwasị gị ka mmiri ozuzo. Akụkọ otuto ga-adị n'ọnụ gị. Ole ndị ga-enye aka otuto? Welie aka gị elu, welie aka ego, were aka nke ọzọ bikwasị ebe ahụ ị nwere nsogbu ahụ. Chineke nna, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi nkwa nke ikwere anyị. Anyị na-ekele gị n'ihi owuwe anya nke i nyere anyị. Anyị na-ekele gị n'ihi ntụkwasị obi nke anyị nwere ugbu a n'ebe ị nọ, na ọ bụ na anyị lekwasị Jizọs anya, wee kwere na onye nwanyị Jizọs Kraịst, onye nwụchitere anyị ọnwụ, onye chụrụ aja ikpeazụ maka anyị onwe anyị, onye na-agwọ anyị ọrịa, onye mgbapụta anyị. Anyị maara na ị ga-agwọ ka ha rabụ ndị na-ekwere na gị maka ọgwụgwọ nsọ. Ya mere onye nwe anyị na-arịọ gị ka imetụ onye ihu na onye azụ aka ugbu a, ka ọgwụgwọ nsọ bụrụ nke ha n'aha Jizọs. Anya ndị ahụ kpuru ìsì, anyị na-enye unu iwu, ngwa mepee na ugbu a n'aha Jizọs. Ntị chiri echi, ana m enye gị iwu, mepee ugbu a n'aha Jizọs. Ihe niile zara aza n'afọ, ma nke zara n'akụkụ ahụ ọbụla, gbafue n'aha Jizọs. Nke zara n'akpịrị, ihe ọbụla nke dị n'ahụ gị nke na-ekwesịghị nọ n'ebe ahụ, ana m enye gị iwu, gbafue n'aha Jizọs. Ọrịa kansa ka agwọ gị n'aha Jizọs. Ọrịa ọnya afọ ka agwọ gị n'aha Jizọs. Ihe ọbụla nke bụ ọrịa nke nọ n'ime ahụ, ihe mgbu n'ụzọ ọbụla, ka aka nsọ Chineke bikwasị gị ugbu a, ka agwọ gị n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, ka ihe ọbụla nke ndị gị na-arịọ gị, ma n'ebe a ma n'ebe ọzọ, ebe ọbụla ndị gị gbakọrọ, n'ezie ana m arịọ gị Chineke, ma ndị nọ n'ọwa ozi, gosipụta ike gị na ndụ ha, gosipụta ọgwụgwọ nsọ na ndụ ha, gosipụta nnapụta. Mee ka onye ọbụla nwere onwe ya ugbu a n'aha Jizọs. Mee ka ihe ịrịba ama were ọnọdụ. Mee ka ọrụ ebube were ọnọdụ. Mee ka ọgwụgwọ nsọ na nnapụta were ọnọdụ. Onye nwe anyị, dịka anyị na-ekwu amen nke ikpeazụ, ka anyị mezuo ya n'ime ndụ onye ọbụla. Ekele dịrị gị Chineke, ekele dịrị gị onye nwe anyị. Emezuo ya, emezuo ya, emezuo ya. Anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele unu n'ebe ọ bara ụba, n'unu so ya n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. N'ezie, oziọma anyị nụrụ bụ ihe oziọma gbasara Kraịst na ịhụnanya ogo nwere n'ebe anyị nọ. Akwụkwọ nsọ mere ka amata na Kraịst bụ enyi nke na-anọ nso karịa nwanne.
n'ezie dịka ige ntị n'ozi ọma ndị a na-eti ihe anyị nụrụ n'ọrụ, onye nwe ga-agọzi gị n'ebe ọ bara ụba. Ụmụnna m, ana m ekele unu. Obi anyị na-asụgbo n'ọṅụ ịhụta na unu na-esonyere anyị n'ihe ememe GCK nke anyị na-eme. Ọ ga-amasịkwa anyị ma ọ bụrụ na unu ga-ezi anyị ozi ka anyị mara ka ozi ọma ndị a si emetụta unu na ihe ndị ọzọ, ihe gbasara ọdịmma nke mkpụrụ obi gị. Anyị ga-achọ ka anyị nụta ihe unu na-ekwu maka ya ka anyị wee nwee ike inyere unu aka. Ya mere anyị ji wee na-asị unu, dịka ị na-ele anya n'ihe onyonyo, ị ga-ahụta ebe edere ọwa ozi anyị www.gckhq.org/connect. ọ bụrụ na ị gaa ebe ahụ, ị ga-ezi anyị ozi, anyị na-aga akparịtakwa ụka. Anyị na-asị ka Chineke nna na-ezute gị ma na-eme ka ihe niile nke itinye aka na-aga nke ọma n'aha Jizọs Kraịst. Daalụ.